Igbo class world. Anyị ekene Igbo class world. Akwụkwọ achọgokwa ibido. Anyị na-akpọku unu, akwụkwọ ga-ebido kịta ọma nte aka. Ọ ga-ebido na elekere 6 nke mgbede a. Ọfọ nkeji 30. Ijiji ị ga-eso mụ na ijiji ị ga-eso mụ na ebe ndara ada welu melu si alụ ijiji bịa n'ata ka asị m pom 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 ijiji ị ga-eso mụ na ijiji ị ga-eso mụ na ha bịa ka nkulu papa ya ka nkulu. Ọ sị na ijiji na-enye ya nsogbu. Ijiji ị ga-eso mụ na ijiji ị ga-eso mụ na ebe ndara ada welu melu si arụ ijiji bịa n'ata ka sị m pom pom pom. Egwu anyị gụrụ na nọzrị anyị mgbe anyị jee nọzrị skuul. Nya ana m akpọku ndị Igbo niile, ndị fụlụ Igbo n'anya, ndị chọọ ka asụsụ na omenala anyị na-aga n'iru ka ọ ghara ịda. Unu gbakọtaba n'Igbo class world. Anyị abata papa ka ihe ọ bụzi ijiji ịtụzi na ijiji egwu. Anyị nọ na paakị kịta, paakị dị n'iru be anyị. Ebe ahụ ka anyị nọ. Ịma na anwụ na-eke, anwụ kebe, ijiji a na-agbagharị si n'anwụ na-apụ na-abịa na ndo, maka anyị nọ na ndo. Anwụ karị mmadụ. Ndị ọcha chọọ good weather, fa na-achọkwa good weather, mana nke a karịzi. Papa ịtụzi na ijiji egwu biko. Mmiri papa ka m bịa ka nye unu mmiri. Fa chọọ mmiri, ụmụaka chọọ mmiri, fa na-aṅụzi mmiri ka awọ. Achọrọ m ịgwa unu na akwụkwọ ebidogo kịta, ọ na-achọ ibido. Mgbalimgba kụọ, ụmụaka ncha basịa, eze leti ga-abịa akwụkwọ. Mgbalimgba kụgokwe, ụmụaka ncha basịa, eze leti ga-abịa akwụkwọ. Bikonu, onye ọbụla rụọ arụ ya ụka, kpọtụ ụmụ ya, ma gị na onwe gị ịmara asụ ịmara ede, wepụ ifele. Ime n'ifele na ịmara asụ ịmara ede na ibugolo okenye. Maka na ịbụ onye Igbo ịmara asụ Igbo, ifuru na onwe ka ọ dị, na ọ dị ka ịbụrụ ezigbo onye Igbo, na ịbụ Igbo n'ọnụ. Ejekwana mitin Igbo oyibo ka ị ga na-asụ. O nwere onyonyo nnenere ndị Igbo na-eme fa na-eme ihe, fa na-eti mmanwụ, fa na-eme emume. Ma ihe mebili mmemme ahụ bụ na kọmentetọ bịa na kọmentizi na oyibo, rapụzie Igbo ọ ga na-asụ. Wee sị ha, ndị Igbo oyibo abagokwa unu ụbụrụ na nke azụkwa bụ mental slavery. Bifo asachapụ ya, ọ ya etezikwa aka. Ifuru na ọlụ a ga-alụ n'Igbo karịrị akarị. Ya bụ ndị niile na-akwado asụsụ na omenala Igbo, bịanụ kwado anyị, kpọtụ ụmụ unu, mee ka ọ gbasa ebe niile, ka afụlụ nke anyị ji biri ejiri mara anyị, ka anyị ghara ịnachighezi azụ, ka agbụrụ anyị ghara ifu. Ịmụta oyibo debie na akpa efuru oghele. Idebie na akpa efuru oghele, ịfụzi onye abụrụ onye Igbo, ịsụbali anya, anọghalizie n'ọgbakọ ebe ndị Igbo na ndị abụrụ ndị Igbo nọ. Mgbe ahụ ka ị ga-ewepụta iwepụtezie nye imi anya n'ọbọ mma ebe itinyelie, igosizie fa na ịkụwa slate, igosifa na itiwa chọk, igosifa na ịgbaji chọk. Ọ bụrụ ifu onye Igbo ibe gị na-asụ ya, ifuru na Igbo na-anwụnyu anya. O nwee nwoke m fụkwa na onyonyo, ọ sị kedu ihe bụ si bịa mụba Igbo, sụba Igbo, si na ọ naga Amerịka na ọma nnazikwa n'ebe ọnọdụ ya mma. Kedu ebe a ga-anọ sụ Igbo nwa na njọ ụbọchị niile a na ojekozi ọ sị na ojekozikwa ị na ụlọ si jee chọọ gịnị na-asị nwanne m na ntaba azụ. Maka na beka ndị mmadụ na-abụ afa si na beka asụsụ onye bụ identity, ịtụfu onye ịma na ịnago n'iyi
ya bụ nwanne m nwoke ịkwụzi n'ụdị ihe dị ahụ ọ sị na o jeka ozikwa ịna ọzọ ifuru na anyị efubegokwana ma na anyị na-achọ ijiji ma na anyị na-achọ ka anyị nwetacha ifuru ya anya ka m ji asị ọ bụrụ na enwetara ya na ọ dịkwa ka Igbo a ga-efu maka anọrọ na mba eme Igbo anọrọ na mba echi ọzọ eme agwụ eme amanwụrụ eme ajaja asụ Igbo abụ eze ndị Igbo na ebe niile na France na Germany na Holland na Belgium na Italy na Lagos n'ugwu Hausa ebe ahụ ka anyị ga-anọzi sụọ ya mee ya lie ji o wee daba ụmụaka anyị niile ma ndị nọ n'ala Igbo fa akwa ezi asụ Igbo o nwee ka ọ dị a sị na ndị bi n'Enugu ma Aba ma Owerri ụmụaka niile amazi asụ Igbo ọ wee bụrụ ka anyị si wee je wee nwụọ o nwee ka ọ dị ihe anyị na-eme unu kpọkwali obele ihe ọ bụkwa obele ihe o ịmakwa na nwanne anyị nwaanyị obi Amerịka ọ kpọọ m taa ekwentị m wee kpọọ nsị onye ọsị m na ọnyanwa nsị ogini ọsị m na ọfụlụ ihe anyị na-eme anyị nwa bụ ndị Igbo Class World na ọfụlụ ihe anyị na-eme na o juli anya na ọ ya amasị ya na ụmụ ya niile ga-abịaba ọ sịkwazi ya na ọ ga-enye anyị akata mkpọ ego na ọ ga-eme donation ka anyị weli emebe ihe niile anyị chọọ m wee saala enu aka unu bụrụ n'anya n'iru m kịta iru na-atọkwa m polina okenye ekwe mana mgbe onye mana sọsọ na o kwupụtalie n'ọnụ bụ ihe jugodi ime afọ m wee malụ na o nwekwe ndị na appreciate ihe ndị Igbo Class na-eme ya bụ iru na-atọ m polina anyị nwee Biafra Land akaụntụ anyị nwere PayPal anyị nwere UK akaụntụ anyị nwere US akaụntụ ya bụ onye chọkwa ịkwado n'ụdị dị iche iche ọ bịakwa kwado maka ndị nkụzi na-akụzi ihe a ọ bụkwa ndị obere mmadụ ọkwa ndị prọfesọs ndị ji PhD ndị bụ doctors n'Igbo ndị Igbo doro anya fa wee rụọ alụfụ ụka volontia onwe fa na-anaghị ego ọbụla si na fa ga-abịa na-akụzi Igbo anyị fụrụ na ọ bụ ihe ntụnanya ya bụ unu gbakọtaba n'Igbo Class ebe a ka unu ga na-agbakọta ebe a ga-abụ ọgbakọ nya ka ihe a na-akpụ ya azakọ eze azụ ka ebe a ga na-abụ o kwesịrị ịdị na-azụ ka afịa maka onye Igbo amara asụ Igbo abụrụ onye Igbo nwere afọ Igbo ọ bụrụ onye Igbo ị na-aza afọ oyibo ma afa nna gị bụrụ afọ Igbo ị ka nọkwa na hafụ apasị ahụ ị ga-aza afọ Igbo afa nna gị afọ Igbo a ga-akụ ndị niile na-aza afọ oyibo afa nna fụ oyibo afafe oyibo afa bụkwa ndị Igbo a ya akụfa German dozen n'ike like ọkwa Stella Damascus Richard Dominic Jim Ike na ndị otu ya wee dịrị gaba ọfanwa na-emebichi ihe ndị Nollywood fatagi anyị devil omenala na asụsụ Igbo fatagi anya devil ọfanwa so na-aga tọcha ihe niile fanwa so a ga-akụfa German dozen n'ike ka famali ihe n'ike maka fa nwere uche a na-enwe ya bụ gbakọtabana Igbo Class lụsi ibe ọkwa unu furu na iru na-atọ m polina kịta maka gịnị nkwa ọkụ ụwa si adụ amazụkwu m nke m ma agụ maka na arụ na-agbakasị m ka m gụkwala unu Igbo Class lụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha ka anyị lụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha lụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ onwe ha ka anyị lụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha Igbo Class lụsi ibe ọla ike ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi ibe ọla ike ndị Igbo enwere egokwa onwe ha ka anyị lụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ asụsụ ha bak ka ịlụsi ibe ọla ike ndị Igbo enweta agụkọ ọdịnala ha na anyị inwe mmeri anyị nwe mmeri ala anyị emeriela anyị nwe mmeri ala anyị nwe mmeri anyị nwe mmeri ala anyị emeriwo anyị nwe mmeri anyị nwe mmeri
anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, ala anyị emeriela. Hell, anyị emeriela, ala anyị nwe mmeri. Ka ọ dịgodi ka ngaba m agakwuo leti ka anyị jee mmeghe Zoom. Ọ bụrụ na ịchọ ka nwa gị bịa gụọ akwụkwọ ma ọ gị nwa deela anyị edemede na ịchọ ịbata ma ọ na WhatsApp anyị deela anyị na akara ekwentị anyị ma ọ bụ ideela anyị na inbox. Ịkọwa onwe gị, kọwaa ihe iji abịa, anyị ga-anabata gị. Ndewo, ndewonu, ka emesịa. Wow, Paulina, iru na-atọzi ị na-afụzi m ka m na-agbalụchi iru kịta. Adị m agbalụbụ iru, mgbalụ olu gị iru ebe a ifu iru m wicked mmụzie m Paulina. O nwere ihe kpatalia, ihe dịkwa na nwa akpa ekebila ọnụ, ihe dị na akpa ekebila ọnụ. Hey, anyị nwe mmeri, anyị nwe mmeri. Hey, anyị nwe mmeri, anyị nwe mmeri, anyị nwe mmeri, ala anyị emeriela. Papa, ị na-adọ m aka na iyori ntị. Papa, ka emesịa ndị be anyị ka ọ dị leta. Bye.